No, coach. Pass the bread, yeah. Because 6 gallons of mango. Okay, 6 gallons. Yeah, I'm thinking now. Yeah, they're about 5. Okay, 5. Yeah, 5. My order for it. Ubudia. How many gallons do you have? Okay, this 6. How many? I'm carry 6 with you. Only in a gallon carry 6 with you. Yeah, 5 gallons. Gallon. Here for 1 gallon. Offer 1 gallon. Those are lemon people. He has now 3,000. 1 gallon. I cannot 2.5. Dele. Don't worry, I'm taking note of this. much. They do fast for that. Very well. 2 cartons, 2 crates of Amstel malt. Two. Answer the Four. Okay, 2 half for Can I present there and there at the same time? Very quality. Cartons from there. Conspire, good and 1 star. Give them the one good and 1 star. What did they buy? 1 bottle of Royal Seaman Snap. Oh, yeah? Yes. And the guy go up here and don't worry. Cash 12,000 naira. Yeah, that's now 14.5. Yeah, what then trouble, let me check that all together. Yeah, present it. Okay. 12,000 naira. 14.5. 14.5. Then G part of it is officers' money, 1,000 naira only. Okay. 15.5, yeah. Elders' money, 1,000 naira only. Money for landation. So Everything is 17,000. eje tụọ mmanya omenala anyị tụọ mmanya onye unu bịakwara n'elu akpọpụta ya ọsị anyị ṅụwa mmanya ya na-aṅụ ya wụ onye tiri akwụkwọ agbamakwụkwọ ruzie n'ọta nwaanyị agbaga ya so mmanya ndị a ebupụtara ezuru abịala na second stage anyị sikwa ebe a kantụrụ mara ndị fọrọ afọ 17,000. I'm gonna get my 500. 2,000. That's 2,500.
16,500, 17,500. Officers' money, 1,000 naira. Elders' money, 1,000 naira. This is 2,500 plus 12,000 will give us 14,500. Plus 2,000 here. 16,500. Yeah, that's 500. That's what I said. Total of what? 17,500. Eh? 16,500. Okay, 500 will come later. The elder when can go like this. Ayana, Ayana. 16,500. 16,500. Mark is ready. Fred. That's all you could buy with our. Not one of them. What's the 15.5 now? Go on here, Buchi, I try and 11. What, 65? 16, not 65. Baju ya. Itu ya. Ya paham tahu. Eronya ne prohap. Begini banyak. Dapat 1,000 naira. For 1,000. You need 1,000. For 5. Where is it? Oh, good. Over that. That's 500. Ndị esi gị na lọbịa. Ya bịawazie. Onye ahụ. Fred. No, le puedo. Abbiamo. Ya ne try. Ahí se ve. Vamos a ¿De qué? ¿Eh? Ada kau ni jadi apa hanya ni orang. Penuh halaman. Kamar ni toilet. Wayo. Easy. Don't worry about doing. Você
na ọ na-apụta mba arụchara nwa aja. The next week, they're going to have my house. On the same page, there were 2,000 naira, which is collected in cash. These items will be presented as stated. We've got a footnote that covers this. 90,000 naira, which is collected in cash. These items will be presented as follows. That's the second page. The second page. 2 gallons of palm wine. Penalty for rejected one. And then 2 gallons of milk.
Oh, yeah, well, Then I thought, what happened? am I right? Dominic, you are you? I am getting it. Excuse me, sir. Excuse me. Come now. On your own, I go my Yes, now.
8 gallons of mmanya here. Onye na-aga bịa nwoke elu mmanya dị. Upon the card is so never. I'm on a I'll throw no money. I'm going to I'll throw no money every time. He may never listen. Yes, I got it. In a minute, I'm on the American balance. On the front, come about 2.5. About 5 times 8. That's 20,000. Plus 20,000. 2 cartons of star beer. Are there? I go to be at 2 before. Let them oh my God. This discount is remember 2 of the whatever. You are there whatever. Start 4. After the most of 8 cartons. 8 cartons. I go for another 2. 9 cartons. 4. No, 9 cartons. 9 cartons. 9 cartons. Nice. No. 4, 5. Okay. 2 cartons of gold. Oh dear. That's 4 cartons now. No, let's see. 4-3. Then I only 1 carton of small stout. Small side there, 2 cartons of Amstel malt. Biko, let us go down a little bit. Number 4 for the youth. Then we have 2 cartons of small stout. Are you taking note? Then I will put 2 packets of cigarettes. Ana hangu nka hangu maka One day, I remember one. I got me about. Yeah, just second day you do. It's 191 bra palotaba. Say Korea in it. On the you to go. Oh, do too. By all do. Eh? And you charge you do for. And less I forget. On the lower pole, they used to have block on. Okay, I'm going to go and I'm going to go. So Uchegi 2 packets, cigarette 2 packets also. Cigar 2 packets 2,000. 1,000 Ghana. Now they are Guns. Ele me 2,000 already. You take it very good. Episodes that but they go for the married girls, no more about them. Their requirements worth 4,000 naira only. Add 4,000 naira there.
Whatever. That coming from. Number 6. Number 6. For the title man, requirements worth 2,000 naira only. Okay. Let's say I did the paper. And now, yeah, first one I make them ways of. I had the 2009. Mgbe anyị gara akwụkwọ a, anyị bụ ndị echichi na-echicha ndị chiri chief na ndị nze na ndị ọzọ 2000. Etu onye eze nọ n'etiti anyị adị anya 2000. Ya 4000. Mba! Ya bịara ịnara na ọrụ gosi na-eruruoro anyị ọnụ sọrọkwara anyị mma. Ești apucă o zuolă. The last stage I this marriage would have taken place a long time ago. Uno gara service on Sunday. Outing service. Ta na yuku ezinụlọ. O nwere ebe ọ nọ. So official egwu gara na-ekwu ebe a aka nwaanyị pụta ya agba egwu n'ọṅụ. But we decided to take it off on a low key. On our way, Bruce, on your Zonaga, the Cape a year, this marriage, a year that is going to take place today before Chineke Menke. So the last stage, I am Abu. Note, down, note. Note number 9. The list remains valid only 6 months from the date of collection. Okay, sorry. Number 7. Go to number 7. On the day this list will be done, our in-law will provide us for our kinsmen the following. That is today. 1 cooler of rice with enough meat. Oh dear. Oh dear. 1 carton of star. 1 carton of star or Gouda. 1 carton of star or Gouda. Oh dear. I want carton of good opera now. 1 carton of small stout. Oh dear. One carton of good. You're not here stout. 1 carton of Anselmos. So Emerald 1 small salt, 1 Amstel. 1 Amstel. No, it's not salt. Emerald stout and Amstel. Emerald 1 small star and 1 Amstel.
ego ole ka ụmụ ga ndị na-agbakọ mana ọgụgụ ihe mụ ịfọ na one answer one small ihe jụ ole ka ụnụ ga-abụ enwe ihe ego ego bụ ndịrị ọwa ego Naịjirịa ana m azụ ahịa ole ka ụnụ ga-akwụ ụnụ si mkpuo ihe na 25,000 na small star chief okay. Small start to 20 something for sure. Yeah, I did work almost 20 something thousand. In order. I know what I'm doing. I know what I'm doing. More. I'm still more teacher from ordinary more. Yes. I'm still more that they are less than 12 10,000. You're right. You know, 10,000. Thank you. But they get about 25,000. I'm around there, my God, and make it. I will next. Ele has often. Never lazy, or more forward. And make a leg no one or not. I don't because the one more talk. Remember, I got him down my they were there. The beginning was to raise the west. Oh, yeah, man, it was who got them more. I don't like it. Now, when I wake up, I bet they should right. I'm not going to tell you. And him getting an apple won't push. But I would reckon I get on your apple on the oh, yeah, man, it was yes. Oh, one day. Na do bodo ala ka eze na elekere onye kwuo okwu nwere otu mkpụrụ anya mma ọ kapịnta kere bembata ngala Awu. bembata ngala ndị ahụ eze nọ n'etiti anyị obi ọma m nwere ndị ruo na wuta tam taa ị ga-ahụ na mmiri n'ụra kọma kọma agaghị eme ụzọ njem ọwụla agara m n'ebe m ọha afịa n'ọjọọ jeskọta akpịga m nwaanyị sọ mba ha tụ makwa na njem mmadụ gara gata mmadụ ọ njem ọma nye m bịara ugbu a ma ọ njem ọma ọ njem jezie abịara m ịna ngozi n'aka gị were kereti ị na-eke na onye ọwụla na-akwụ ụgwọ obi na-eme ebere obi adịcha ya mma ekwesịa m ịhapụ wute nta m bịawa ngara ọ ka m bịa hụ increase and multiply all no shishi all go je kan bere na mo na ha ro wa da o ko ko na na wa da tra ta mo ya ba ne ji onwo ko ngo ha all go je kan bere na ka mo no mo na cha ogo mo enchere o ka foro here
anyị hụ ụmụ nwaanyị ọ na-eje fụ ụmụ nwaanyị a na-eche ụmụ nwaanyị nọ kpọrọbịa ahụgo ụmụ nwaanyị ndị ụmụ ife ụmụada ahụgo ụmụada find out esetọrọ ụmụada ọ na-esetọchala agbaka ego a na-enye aka ntụ ha kpụrụ anyị anyị apụzie n'iro n'otu ọgọ mgbe a ga-ahụ blessing ọ bụ eziokwu na onye na-alụ nwa nwaanyị amaghị ma ọ nwere onye ga-ha ndị mgbe agbanye ya mmanya ọ gaziri anya ya na ha ndị onye ga-enwe ego penti ajụgharịrị mgbe a ga enye blessing enye ya fatherly blessing enye ya royal blessing ọ ga-ebu blessing abụọ maka nna ga-ebu ụzọ nye ụfọdụ royal blessing sị ga ahụ na mbọ nkwụ na ụmụada pankasị si were nke anya Claro, chukwu mmadụ. Si bara. That is in your teeth because you saw you want to leave your come and see. So I got 2 weeks. Over Nigeria, I'm going to here. But I am using the Nigeria. It's only appreciation. We really
Our Lord is before you hey, no. It's not you that will collect. Baby, we are in the shall live long and reap the fruit of our life in the mighty name of Jesus. Likewise, the promote back in our anger. Long life. Marriage is an extended family.
I know, I'm not blind. Ramsey. That's sit one place. I'm not talking about her.
Mama, unu nyeto here, no? Shh, my friend, go away from there.
Akwa maybe aba o pure water here mo so eji hie here afuga even ole akwa igbodo erim kem o ni ke free but obri na obodo Yoruba ohe mere ya ole akwa mgbodo no Chineke makwa kamara irichala ruo vuro je do la toilet Ela hake pra all this. We are kind of emotional to reflect. Okay, why did you go? Okay, but my gang one day, my bill is で、今、違反な、音の。
anybody in here now making one of these orally just like some form of MC, maybe they make it fire. And then orally, there is no. I like it. I'm particularly my food. Steve, nimechala ba? Steve, nimechala. Uno babu tania na umoto. Ya 2 4 to 5. Mama yana kwa hapa. Chejele uno sipeni lepo mwana. Agagela ni mabale. Munu na I'm fine. I dream possible. Okay. Mba. I don't know. Coach? Yeah. Đây là với giá chẳng.
So, so when the time reach, what happens here? Yes. Don't waste time. Just like the with the preparation. I can say that way. Abiko, operating money no ever on occasion. I know your car. Let's have secret somewhere. On your other on occasion, I know your key will check. Yeah. Yes. One day, one able Buchi. Eboleno, you can have Fado. Oh, we're going to open I never sitting out. About good go. Yes. I can wait space. Yes. Okay, abiko dị ka anyị na-eche ka nwanne anyị nwaanyị pụta n'eziokwu n'ezie asụ akwụkwọ nsọ mere ka o doo anyị anya ọ sị na onye chọtara nwaanyị chọtara ezi ihe ọ bụkwa ihe ngozi pụrụ iche nke si n'aka Chineke bịa ọ bụrụ na ị gaa n'akwụkwọ Proverbs ị ga-afụ ya nke ọma ekpere anyị wee bụrụ na dịka ụnụ ụzọ matara ụkwụ na ezinụlọ Chukwuneke, ezinụlọ Ezekulie, ezinụlọ Mbatụ, ihe unu bere ịsụkara awa anụ unene maka na ọ na-abụ ewere unene dike n'ala maybe in a specific of time before ị mara ihe na-emenụ ije ebe ahụ ọ ga-akarị 2 or 3 o wetu ahụ. So ihe unu bịara ịsụkara taa bụ anụ unene. Ekpere anyị wee bụrụ gịnị? Ọmụmụ nwoke bịa oge ehiri, ọmụmụ nwaanyị bịa oge ehiri. Ọ ga-anyakwara nne ya na nna ya n'aka dịka ụtara ede ọkọ dị. A sị na nwa m alụ nna ya amagolu ndị gboo. Ihe wu celebration mmadụ ga-eme once in life. Onye ọbụla mere ya ugboro abụọ emebi ọ ga-adị questionable.
So I will go ahead and anabata mmadụ niile karịsịa ndị ọga anyị ndị si all the way from Mbanọ ehime Mbanọ anyị na-asị na ụkwụ unu jiri bịa dị mma ma nke unu ga-eji ala ga-aka mma ọkọ dị biko nwanne anyị nwaanyị ebe ọ bụla ị nọ anyị na-ayọ ka ịpụtaba ozugbo yes biko ọ bụrụ na ile anya nke ọma ị ga-ahụ na o nweburu etu anyị siri kwado this occasion but because of one or two things wee na-ayọ ka ndị nwunye di ya biko anyị na-ayọ ka unu duru ya pụta ọ bụrụgodu apụ buru nkwe ka eme ya at least ozuole ịma nwere otu ọdịnala nọ na-apụta na-abịa etu a ebiriwe adịsa ọ nwere etu ọdịnala chai titụkwara unu savisi n'ihu na ahụ a na-ekwuzikwa ka mmadụ Okay, sorry. Ngwanụ biko anyị na-ayọzi ka ụmụ agbọghọ ibe ya ndị niile kwadoro for Asoebi ndị niile kwadoro for Asoebi anyị na-ayọ ka unu duru ya pụtawa ozugbo ihe abụ ezinụlọ a na-ebibo ọhụrụ enwere ike na isi amụrụ mmadụ abụọ la emebeghị dịka okeshọn in life so ọ bụrụgodu na enwere ebe anyị siri bụ mistake or one or two things anyị amara na nwe onye na-adịka perfect biko nwanne m anyị na-ayọ ka i were oge kpọrọ ihe were oge kpọrọ ihe ozugbo Hello. Yes. In a very special way, I go around Nekele, Onyeze, Kemse, for His Royal Highness, as Francis, as a Mayabon, as a Dorama, Kapo, Mr. Robo. This is Onyeze. I am thinking of yes. Abiko nkọbụla na-eme ebe ozugbo nne m ịma na mma oredi onwe mgbe ọbụla ị ga-achọta aga karị nke mara bifọ pụtawa biko anyị mara onye wụ tire mmiri ka can you use got me has small me Buchi atapa Nyemo na Yes.
ọ bụrụ na ilekwa anya nke ọma ị ga-ahụ ụmụ nwaanyị ndị nọ n'ọgbọ ọ bụ ndị lọọlọ eze ọ bụrụ na ile ha anya n'ihu ị ga-ahụ ka ha si amụke n'ike n'ebube they have no reason to complain because eze na-alụ ha assurance kọbara ha in everything so ndị lọọlọ eze anyị na-awere n'ọnụ isi ala ọhaneze isi ala ọhaneze isi ala ndị ọgọ ndị mgbakọ ndị oriakụ anyị na-eme ajemba ndị mbadebe anyị ọwụjọ nọdụ ụlọ ndị asọpụrụ anyị ha na-achọ ọjị and dịka omenala Igbo anyị akara ọjị nke n'obi nke ịkpọ ebe a ga-asọ nke ya dị ebe a na anyị wepụ otu ọ na-akpọ okwu emajenelo dị nwanyị anyị na-ekwu a na-eme ka mara na nwanne anyị nwaanyị ahụ adịla nkwado biko ọ bụrụ na enwere ndị ya na ha yi at least ọ dịka ihe kwuru ka a na-eme Give us kettle. Hello. O mere ihe nwaanyị a ga-emebi ihe n'isi etu ga a na-eji ịgba nkwụ nwaanyị. Ọ bụrụ ịhụrụ nwaanyị alụrụ mebi abụọ ya na-ahụcha anya nke ọma. Eventually, enwe ka ọ si agba nkwụ. Ọ bụrụ na ọ jee nye fụcha ekwu ihe niile siri ka ihe ọ gara adị Chineke ya wụ ma amapụ ya why should my own become like this? So ọ na-adị mma ihe awụsị yes biko anyị na-ayọ ka ịpụtawa ozugbo pụtaba ozugbo nne m ịdị mma ihe anyị wụ ụmụ eduri adị mma ọ bụrụgodị na iche ihe ọbụla your beauty is okay. Yes. Ọ bụrụ na ilepụ anya ugbu a ị ga-ahụ na nwanne anyị nwaanyị na-abịa onye gosi anyị onye Buchi ya and ka ọ bịakwanụ kelee ọha na eze dịka o kwesịrị. Yes. Ọ ka-esi eme ya. Yeah, I think you can. Yeah. Walk.
O nwere ihe ọ na-eji adị mkpa ime agbata mmanya eme ya republic ka anyị niile wụrụ ọ bụrụ na omenala niile gagide gacha mana emebebi particular one unu na-ala ọ ga-adị anyị ka ọwa yokwu unu egwu anyị so this very one now all you have to do is yes unu niile one onye ahụ isi ọkọ unu niile wụ onye ka omenala ọmụkwe nke anyị ga-ebulu ebula ụnụ na-ala anyị agbaala kalopi ore aha ụnụ nwoke bịawanụ efuru ka o si aga n'ụlọ nzukọ steeti otu nwaanyị na-aga ahịa nke ebe mmiri dọrọ nwa ebe ezi abụọ na-aba mgbe ka mmadụ pụta nwa ebe ezi abụọ na-aba akwa nwaanyị akwụrụ lekọta ezi chai ihe kwuru nwaanyị n'ọnụ bụ chai ezikwe ihe a na-ahụ mposi mere nke m ọ na-adị m ebide aṅụchara mmanya ahụ ọfọ ma mkpa iko ya taa mmanya ahụ ana yes ana kupaka yes Victor Bacho, probably na jogging. Yes. Audience. Yes. This one. Hello, become my audience. Stay behind you. This is where you and I see. Don't we go? Here we have the Naka. Adme moment Aladinaya. Omen Aladinaya will be go. Here we have the serum. One week on ya fan may be clear actually can you go a minute silence in honor of my late brother yes now declare by a minute silence
nke tọgba na mọshụarị nke mere na akpụ egwu nke aka ọ ga-abụ ihe nyere ha biko asị m onye ọbụla eminisi adị ka mkpụrụ obi ji udu mba achụ nna onye Buchi nke a na-alụ taa ka mkpụrụ obi Teresa mba achụ nwụ grandmother ya ka mkpụrụ obi ma ndị lekwere gara aga ka mkpụrụ obi ha zuru ike na ndọba obi na-atọ m ụtọ obi na-atọ m ụtọ Jizọs bịara na anakụkwa aka obi na-atọ m ụtọ obi na-atọ m ụtọ Jizọs bịara na mbara obi na-atọ m ụtọ obi na-atọ m ụtọ Jizọs bịara na mbara ọ bụ n'aha Jizọs mma nwaanyị ewurili ihe nye ezinụlọ wụrụkwa ihe nye ebe ị na-aga ọ ndị mere ka nke eru anyị aka ọ bụ site na omume gị na nwa gị ọwa na ụmụ nwaanyị agwụla ka eji wee chọba nna anyị ukwu eji wee chọma ebe ị nọ chọta taa n'ụbọchị taa nke nzọbụrụ ụkwụ n'ala ana m asị nchọta ọ chọtara gị agaghị ihe nkọcha ọ ga-agwụ ihe uru nyere ya ị ga-agwụ ihe nye ezinụlọ nke ihe na-aba a sị m ga-agọzie gị dịka nna si agọzi nwa Eke Orie Afọ Nkwọ ha ncha ga-erubere gị isi ị ga-agwụ onye nchịkọta na ezinụlọ ị na-aga ị ga-eweta udo na ezinụlọ ị na-aga ngọzi nke Eke ga-adịrị gị ngọzi nke Orie ga-adịrị gị ngọzi nke Afọ ga-adịrị gị ngọzi nke Nkwọ ga-adịrị gị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị biko anyị ji ohere a na-ekele nna m nwa yes biko ọgọ m bịa na Yes, excuse me, sorry. biko ọha ezebere ebe mma ịnọ o nwere one adjustment because na onye bụ ọga anyị in person anụghị n'ụlọ onye ọnkụ a sị na nwanne nwo wee nwegodo so n'ọbụla o siri dị a sị na ọnwụ na okireke gburu ya ji okiri onye ekwute ya ọ ka oke otu iji ahụ ka ọ bụ ị na-atụmọchasị n'ọnwụ ihe ahụ ekwuru ka a na-eme ọgọ m anyị asị gị nnọọ n'agbanyeghị etu ọ bụla o siri dị unu ga-emere anyị ụkwụ n'ala omenala ahụ ga-emezu biko ana m ayọ otu nwaanyị nwere olu abụ otu nwaanyị nwere olu abụ ọ bụrụ na enweghị nwaanyị nwere olu abụ well I can continue Steve, asime mekwala ahịa. Essa será que o senhor está lá, mas eu olhei a dele, ela vai dizer, já chegou lá, mas